It is not the Nigerian politicians that put Nnamdi Kanu in the prison. Mostly those who are accusing the Igbo politicians. It's not even Buhari. It is actually the entire Igbos. Every woman, whether southeast or south, that put Nnamdi Kanu where it is today. If you don't like what I'm saying, you are free to hug the transformer. If we has voted the right people in power and they have been able to build a good road, a good electricity, a good railway, a good seaport, there will not be any agitation from Nnamdi Kanu. There will not even be any agitation from people like us talking about we in the Igbo should unite. Because everybody will automatically associate with Igbo because success breeds friends. Before you come to my comment section to lambast and talk anyhow, watch the next video. Okwu asị ka ọ bụ nke a ndị ji asị na-eri nri ịgbara ndị Fulani odibo nchi iwu osote onye isi n'obodo Naijiria ọ mgbe m nọ n'ụlọ iko ka m ga-etinye ha n'aka akwụkwọ si ha agaghị m emezi Biafra ọzọ unu bịa ka m gbara unu odibo ka ndị ọzọ si agbara ha odibo ha rịọrọ m njụ nsị na aga m ahapụ nwere onwe ha n'azọ kwee n'ihi ndị ya niile maka ọdịmma nke ha nwa na nke ụmụ ha ma nke ụmụ ha ga-abịa n'ihi na agwara m ha okwu m si ha oge mgbe Zik a na-agwa Zik mgbe ọ na-eji ike na-akọwara Zik si ya na ebe ị na-aga n'ụzọ adịghị ya ọ na-efe isi kpakakpaka mba ọwọ Naijiria ka anyị gaa n'ihu ka anyị gaa n'ihu lekwa ọnọdụ anyị n'ụbọchị nke taa na-akọwakwara ndị ya sị ha ihe a Zik mere mgbe mbụ tinye anyị na ụmụ anyị nọ n'ime ya n'ụbọchị nke taa ọkwa ihe unu nwa na-eme kedu ụzọ nwanne Nnamdi Kanu si na-eme ya na-emeju ya unu kọwara m ka m ghọta na m sị ma unu arụghị ogbe nke abụọ gafere River Niger na unu ga-arụ okporo ụzọ unu ga-emezi ebe niile ebe ụmụaka na-agụ akwụkwọ ọ ga-emezi ya emezi ọma mma ụlọ ọgwụ a ga-arụzi ya arụzi a ga-enwe ọkụ mmiri ga na-agba ọ ga-adịrị onye ihu na mma dịrị onye azụ na mma kedu ụzọ m si mejọ ndị dị etu a asị m na ụzọ m si na-eme ya na ọ dịghị mma njọ ha sị mbụ ngwa agha onwenye m gbara egbe onwenye m gburu mma onwenye m gbara ụta akwa sọsọ ozi ọma Chineke si m gbasa n'igwe okwu ka m na-agbasa kezie ka o si metụta unu ọ bụ gịnị mere unu a na-asị ka akpọta Nnamdi Kanu ka egbuo ya ọha na eze na ndị gọvanọ ọkwa na gịnị mere ndị herdsmen na-egbusi ndị mmadụ n'ugwu Awụsa ndị gọvanọ ha n'ugwu Awụsa kpọbe ka abịa gbusie ha inu anunugo na onwe onye na-achị ugwu Awụsa gọvanọ pụtara sị ka egbusie ndị herdsmen unu anunugo na onwe onye Yoruba pụtara sị ka egbusie ndị OPC ọgwụ na sọsọ ndị Igbo n'ihi na unu na-agba leka kunu ga-agbara ndị Fulani odibo onye pụta sị ka agbara Fulani odibo onye nsị na mụ abụọ Nnamdi Kanu aga m agbara Fulani odibo ha nwere ha kwesịrị gbara mụ odibo ọ ihe na-esere mụ na ha gaa n'ugwu Awụsa ndị ha na-akpọrọ isi n'ala na-ajụ ha o unu n'ebe a Nnamdi Kanu ọ pụtakwa n'ụbọchị one unu ha bịa ọ na-akpagharị ebe niile ego na-enye gaghị enyekwa ya ọzọ onye ahụ otiri mkpu bịa ọ gaa na BBC Igbo na-akọrọ ha aka m esokwa ya aka gị ọkwa ọgwụ ogonwa wee onye isi nche na steeti gị ị ga-agwa m na onwe ka ndị agha obodo ekwensu bụ zu Naijiria ga-esi malite na-akpa mkpamkpa n'obodo gị ịmaghị ihe gbasara ya ngwongwo niile esi be mburu akwa ebe ka esi ikpeazụ ka ebugara na gọọmenti haus nọ n'ezi nna m ha na-ekiri na-amụ amụ ohe were ụmụnne ha na-eresi ndị Fulani chee na ndị Fulani ga-ahụ ha n'anya wee na-ajụ na-asị gị na-emere ọha na eze n'ụbọchị nketa akwa ofu Jubril a ha na-agbara odibo ha na-achụrụ efi akwa ọkwa ofu Jubril a bịara ugbu a bịa tisa ọha na eze tiwa ya ụzọ abụọ ịhụnanya ya o nwere otu ọ ga-abụ ma gị ma ha nwere ike bịakọta ọnụ ka akpa ihe ọfụma nwee nkwekọrịta otu a ga-esi gaa n'ihu ihe na-eme na ndị be anyị wụ na ha na-aghọtachi anyị na-eme ọfụma ịjụọ ha sịra m chọrọ ikewapụ Biafra n'ime Naijiria na ọwụghị ihe ziri ezi na iwu obodo ha akwadoghị ya nna-ajụ ha sị ya kee ụzọ chọrọ isi ime ya asị na ọwụ ka aga mee ntuli aka elu anyị bịanyecha aka atụcha vootu aga na ebe a na-eme iwu anọrọ akpa ya ekwekọrịta anyị gawa n'iru njụọ ha ndị na-eme iwu obodo Naijiria mmadụ ole si Kanu steeti pụta 44 ọ bụ mmadụ ole na-emekwe n'iwu a si Abịa Imo na Bayelsa pụta ha erughị
sọsọ Kanu steeti. Ọ bụzi ụzọ dị aṅaa ka ị ga-esi wee nweta ihe a ibu n'obi ebe ndị ọwa anyị na ha na-awụ nọchiri egwu agara agbachi ụzọ nọchi ebe niile, efe adịghị, ụzọ adịghị. Obere ihe unu kwesịrị ịrụ unu anaghị arụ ya. Nwatakịrị ihe wụ ogbe nkịtị ebe na-ebute mmanụ, na-ebute ukoro ọkụ ike a na-ebupụ, na-akpata ego bekee wee na-eri ndị ugwu Awụsa ji na-eleta onwe ha mma. Wụnaba anyị ka o si bịa. Okporo ụzọ nkịtị na ama nru Ọnịcha ruo Enugu. Kezi ihe ọzọ ị na-akọwara m, ọ bụ gịnị ka imepụta were oge eme m ga-eji wee nwee ntụkwasị obi ebe ị nọ n'ihe ị na-ekwu na ị ga-emenwu ya na ọwa eziokwu. Ihe IPOB na makwa nnupụ isi ka anyị na-enupụ isi. Akwụkwọ okwu a na-ekwu na ilu a na-atụ n'Igbo, a sị mgbe ụfọdụ m okorobịa nwekwana ka onye ara na-alụnye ya nwaanyị. Ọkwana ihe anyị na-eme na mmegbu anyị na-emegbu anyị na ọ karịala. Na ihe a na-eme anyị na ọ dịghị mma, ekunye agbagbuo anyị, ege ebe a akpọ ejide ebe anyị na-azụ ahịa laa ya n'iyi. Ha nwa na onwe ha enweghị ihe ha pụrụ ime. Ha niile na-agbara ndị Fulani odibo. Ị ga-abịa bịakwute nna gị okwu sị nna gị okwu ana m enupụ isi nsị ha mmụọ awụ Nnamdi Kanu na magbara ha odibo, uru ha bụ m ka mụ na ha mee ya. Ha ajụ onye na-ese okwu nweghị ihe ọzọ. Ana m ekpere ha ekpere ka onye nwe anyị baa ha n'ime ka ha nweta ezi mmụọ nchegharị, ka ha ghọta na ha nwee ọrụ ha kwesịrị ịrụ n'ime ndụ ndị ha. Ịghọtakwa n'ọrụ a ma rụọ ya nke ọma, wee ịghọta na eziokwu nọ n'ime ya. Ihe m na-ekwu bụ eziokwu ka ọ bụ. Ha soro m kwuwe nke bụ eziokwu. Ha soro m kwuwe nke bụ eziokwu. Mmekọrịta anyị na ha na-ahụ nsogbu ọbụla adịghị. Kama ha nọ n'okwu asị na-agbara ndị Fulani odibo, efe adịghị. Ha agaghị enwe mmekọrịta ọbụla ma ọlị. I have said it before and I will repeat what I said. If we engage in killing, Biafra will not come. That is one cardinal thing you don't do in Biafra. Go and ask anybody. Anytime you shed an Igbo blood, you kill a fellow Biafran, anything you're looking for will not come. Go and ask all of them. Starting from the death of Mbonoji. Nigeria too sweet. Nigeria sweet. In fact, if the government are doing the right thing, I don't think any Nigerian will ever think of leaving this country. I've said it time without number that this life is balanced. Now we choose not to stand well. And because we are irresponsible, we don't want to acknowledge that we are the one messing up. We are not blaming the life and be saying this life is not balanced. The life balance. Tell me, do we have earthquake in this country? No. Do we have volcano in this country? No. Do we have all these natural disasters? No. No sandstorm, nothing. Is it erosion we will call a disaster? No. But yet, the country is not moving forward. Why? Because we have selfish, greedy, irresponsible, and insincere people in power. If all these things are put in place, Nigeria too sweet. I swear, everybody Nigerians that are seeing my video from abroad, tell Nigerians on their comment section that you live in this country, even though there's steady light, good security, but Nigeria sweet past them. Because if we have a steady light and just a good road, this country is sweet. You listen to that video. Why did I decided to make this video? I said I'm not going to say anything about it because it's people are not putting it to you that you are not supporting Nnamdi Kanu. It's all about you are talking about. No. I've said it time without number. I'm a Nigerian. I am not preaching secession. If you're not a POP person, you have to calm down and listen. Even Kanu himself did not support secession in the beginning. Yes, that's what the video is saying. Because this video was made before Second Niger Bridge was completed and built. He demanded for Second Niger Bridge. He demanded for railway. He demanded for electricity. He demanded for good road. He demanded for seaport and international airport. And he said if these things are done, we are not going to leave this country, which is true. If all these things are done, no Nigeria will be demanding for Nigeria to divide because Nigeria is too sweet. The freedom and the excitement will be there to be a Nigerian, being the giant of Africa. That is the truth.
Listen to him. And he also went to say in the other audio that I played, where he was saying that nobody should kill in order to get Biafra. That if we are going to be killing in what we are doing, we are not going. So it is not him. It is not him that is doing all this thing. People have hijacked his ideology and run tangent with it. Those who don't understand the psychology of life. But where am I going to? What our politicians are doing are evil. Not just Nigeria as a whole, but Igbo politicians and leaders. But I don't blame them, I blame the youth also. Because the youth will now come to the comment section and say, our leaders are bad. But what of the youths? What of the youth? What are they doing? The youth don't want to accept that the problem. I said it in my video. This democracy is called government of the people, by the people, for the people. The people don't want to be involved in government. They don't want to be involved in politics. Yet they want to reap what the politicians are bringing. We are all thieves. We are crook. You do not vote people, but you want the people to do work for you. The election, you say election is rigged. You use it as an excuse. For more than, since 1999 today, you have been given as an excuse. Yet, you have not gotten what you're looking for. It's not hard time involved. They say if you cannot beat them, you join them. We cannot beat them, yet we refuse to join them. Join them to be a politician so that we all can decide who will rule us well. Election is rigged, election is rigged. You keep giving it. You can't find solution to why election is being rigged. Today we are fighting for Nnamdi. Why? Because there's a politician who is sitting down there to demand for Nnamdi state on our behalf. Igbo people are demanding for seaport. Which Nigerian politician, which Igbo politicians is demanding for the seaport on the National Assembly? Who is writing the bill? Who is passing it as a bill? Nobody. Yes, nobody. But like I said, you are pointing that no politicians is doing it. What of the youth? Nnamdi state is visible because people like us in the Nasobia wrote a youthful group wrote letter submitting to the House of Rep in the National Assembly. Yet gave Ned Moko the one copy of it, and he started pushing it, and we are not pushing it behind him. No youth has ever said, we are this organization, we are this one, or we are this youth from this village. Let us ask for support. If we have it, it will develop our village. No. We are from this state. This is what we're supposed. Nobody. All we do is just come online. They don't want to give us support. They don't want to give us international support. This and that and that. What are you doing to make sure that the support come to pass? You are not voting them. You are not putting pressure on them to do the right thing. All you do is to complain online. All you do is to complain online. All you do is to complain online. Point finger to Buhari. Point finger to this thing. And if you have these men who are ready to build steady lights, who are ready to give you support, who are ready to build international support as politicians, they will not even arrest Nnamdi Kanu. Because we have searching people. And why the selfish men, we the youth, are not involved. Make we go find money. Now some people now use religion. Now God they provide for me. Not the Nigerian government. Oh yeah, now God don't give you angel money, foreign currency, angelic currency. Until you start telling yourself the truth, we will not leave this kind of punishment we are facing, because we are reaping the punishment of us not doing the right thing when it comes to politics. That is the truth. So when people say it's kind of people that are holding me, you will know. We are blaming the government, but we don't know that we are the first problem, because if we have voted the right people, the right people will be able to fight for his right in the jail. We don't want to accept that we be the first problem. That is the problem. All of us are included, including me that is talking to you. I'm out of here, Joe.